ongo when na chikere before. Dalo. Let us Ibe Valentine, Dalo, you are welcome. Let us not forget that one of the most critical and most important aspects of our culture has been jeopardized in that process. It has been jeopardized. Umunaye industry no omenala wolu super glue nyashi ono ha wolu super glue nyashi anya ha. So agwa na aka mma na eketo oya agwa na aka mma na eketo oya amutara m inu a from my mom. Agwa na aka mma na eketo oya. I don't care about if anybody nwere ike ikwu about if I know. The fact remains that traditionally it is not right for nwata nwanyi Igbo ịgbankwụ na Lagos ebe mana ndị arụrụ ana ọwụrụ kịta anọ nwa pastor ma ọ nọ onye ama n'ọwụ onye ụka efu ha ncha niile ha gbasata na Facebook mmadụ anya nụrụ ife agwa m na some of ife niile a na-eme ha na-ekwu okwu. It is not the act itself that ha na-condemn, but onye no behind that act onye satellite ha na antena ha niile na-achado anya ịnụkwa onweghị onye mfuru na-ekwu maka ya onye ọ na-enwela aṅụrị congratulations Davido is Davido. So omenala anyị adịghị mma na David Adeleke ya all families si n'Ogun steeti bịa Imo steeti bịa kwa nkwụ nwunye ya n'Imo steeti bịa n'Imo steeti. Davido obukarịrị ndị bịagoro Imo steeti bịa kwa nkwụ, obukarịrị ndị bịagoro Nnewi bịa kwa nkwụ, obukarịrị kedu ndị obukarịrị who is who na Nigeria. Oge IBB nụrụ Mariam Babangida, IBB bịara Asaba, ọ bịa Delta steeti bịa nụrụ nwanyị. High and mighty big man. Mgbe Cletus ibe etojelu kedu afọ obodo a na Anambra steeti wee jenụrụ ife inwe ọkpala nwunye ya amụọ na Igbo ka ebe. Mgbe Cletus ibe etojelu ebe a, he went with his own entourage to that particular town. Obodo ahụ amanụ na oke ọgọ bịara befa. Yes, obodo ahụ ya ama na oke ọgọ na nnukwu mmadụ bịa ga ọgọ befa. Although exception n'ebe Adeleke family no. I am asking you, ụmụnne anyị ndị sịrị na ha ndị na advocate for our culture and tradition ka ọ ghara ịnwụ agbara ha na omenala unu na-ekwu na ụnụ nọ na-echi esi shadows mana omenala na-anwụ pee na at the end of the day na onye nwezi anything unu ya enwe to protect. Marriage is a very important institution, both traditionally, religiously and otherwise. Yes, marriage is an institution. Ndị ụka na-achọ ka ha protect their own side. Omenala na-achọ ka ha protect their own side. But the number one and the primary aspect of that marriage na-ebido with the culture and tradition surrounding ya. Ụmụnne anyị wepụrụ anya pretend ya ka ya sị na onweghị ife melu. Ịghọtago Chelsea Okeke, you are welcome. Pretend ya ka ya sị na onweghị ife melu. Davido bịa kpọrọ nwanne anyị onweghị ife dụka as long as they have given their ụmụnna their items. Asị onweghị ife dụka as long as they have given their ụmụnna their items. Saying that thing is the same thing as saying na chọrọ ishi na ndị Nnewi chọrọ ishi igwe. Let me not use Nnewi n'igwe anyị dondo. Let's say na obodo ife dụka let me use the name of somebody as a town. No nwere obodo a na-akpọ Okeke. Obodo ahụ a na-akpọ Okeke ewee chọọ ishi igwe. O wee wụrụ na nwere one or two important traditional something enidiri ime wee shi igwe. What you are saying now is the same thing as telling me that na enwere ike ime that thing na village then jezie na Lagos je crown zie igwe. Is that what you are telling me? Every traditional right that is due to marriage should be done na village nke nwanyị. There is nothing like ijezie ife Davido a ka emewu o buru ife je bi ụmụnna n'Imo steeti. Achọrọ m ịma ka o si wee satụrụ ụmụnna ahụ. O buru ife je bi ha. O je mee white wedding. O je mee white wedding.
onwurosi ife sọpụzuru ijikọ ijebe iwe mmanya ndị ala ewe ọkụ ha ekwekwa ka mmee program m chọrọ ime ọkụ dukwosins kedu ebe mma nọ kịta ka m wee fe ihu m ọfụma ịghọtago yes better here yeah better here you see if o suppose ime ewu o je setụrụcha ụmụnna Chioma o je melu onwe white wedding onweghị ife suppose ime ka o jezie celebrate wakwazie traditional marriage ya na Lagos. Yes, Igbo Nation Palace TV, you are welcome, brother. Nke wije nọrọ ma na Lagos nwata nwaanyị ejeburu mmanya bidie ebe ka ịfụta ha n'alụ ifu na ije kụ aka during the time m chọrọ ije mee ife my wife mgbe ahụ ụmụ ife ndị a na-agba egbe ndị ọgba egbe ha amaghọ ha ka na-enye ezigbota nsogbu na East. I went to my father-in-law. Ha bi Nnewi. Yes, Nnewi ka ha bi mana ndị Enugu State ka ha. I went to my father-in-law. Mwe say daddy na mo shoro ka mmalụ na ndị be anyị ọ ya bịa na Nnewi bịakọ aka mee introduction. Ịghọtago ka mma na ya bịa na Nnewi bịakọ aka mee introduction. Then bịazie befa bịa ma agbazi ife fọrọ o wee gwa na ọ bụrụ sọ nyanwa ya eke nwe nwaanyị di na ọnya na ụmụnne ya eke nwe nwaanyị di na omenala wu omenala na anyị sọpụzụrụ ịbịa na ọdamie ife mmemme ewe anyị bịaba anyị gụrụ ofu onye mmadụ ebe ma mmadụ ịtọ. Ịghọtago kama na mụnwa ya abịa ọ na somebody ya representing ga-abịarịrị kama na ife anyị emewolu anyị kọtụ nọmbas anyị adụ wee bịa anyị akazi na nkụ ka abezie mee ninya ka ọ ghara create unnecessary tension and the attention in the mmadụ. That is it. It has never changed. Yes, mana ndị be anyị nọ kịta na-achọ kịta ka ha justify ya na-agbara nkwụ nwata nwaanyị Igbo na Lagos because no Davido. Isizie mụ na insecurity do insecurity a onwere onye so Davido na family ya enweghị ego ịha ya DSS ha ya ndị nnukwu mmadụ the other day emeka ihe dị ọha n'Imo steeti kwalụ mwe ndị nnukwu mmadụ niile n'ọba anyị na-eme mmemme na-eme event. Yes, ndị nnukwu mmadụ niile n'ọba anyị na-eme mmemme ndị ọgaranya governors obosia gọvanọ Willie Soludo Kwanmpe ndị mmadụ bịara ya. Even Senate President himself, number 3rd citizen of Nigeria, wuchiri in Anambra State for that funeral. It is tradition. Oye bula komuzu Abuja sizie no bia nimbe na kelafa iso shibe ya kogono no bia nimbe eba then jezie na Abuja jema akwamuzu ka ndị senators na ndị fa we bia ka ya le toro mmadu. Tradition is tradition and it must be respected. It must be respected. It must be respected no matter who is there. Davido is not the biggest of all the people Obiagolu and Igbo Biamaro. Man don't just say oge nke ka na di ka na onye Australia si Australia bịa kwụ na eze ba bịa na ụmụnna anyị bịa gwa nkwụ ka na kpọrọ ya na and the guy nwere ezigbo ego. The guy nwere aja ego bụrụ na ọnwụsọ onye Australia. The guy nwere aja ego product ọ na-alụ mgbe ahụ o kelie onye ọ na-afụ. What are you telling me? Mana ụmụnne anyị si etu awụla anya kpuchisia nya wụrụ kịta nwa Pastor Lazarus Mmụọka, nya wụrụ kịta nwanne Evangelist Ebuka Obi, nya wụrụ kịta nwanne kelafa ndị pastors ahịa, nya wụrụ kịta nwanne ha ọ nwanne ofu bishop mere ifa ka ịfụ ka the whole of social media yesi wee na-agbagalagala esi na anyị na-achị gwa ya onwe anyị eziokwu. Ebinna GRA kịta ọhazi oge nọ Nnewi ha ji ọkụ ama ngharị kịta agwa anaghị ewu ọkụ ka ọ na-abịa ozugbo a na-ewu ọkụ ka ọ na-abịa.
You gotta go share this video. Achọrọ ka ụmụnne anyị bịa kọwara ụmụ logic do behind Davido ịnọ na Lagos wee gba nkwụ nwanne anyị nwaanyị. O nwere onye yọrọ ya gba nkwụ. Ọ ka eme white wedding. Ọ ka eme white wedding because of insecurity. Because of insecurity. Ife mmelu na my own. Instead of mma akpọkọsịrị ndị mmadụ wee jewe Enugu State like that, what I did was I went with few family members, ụmụnna, and my few friends. Gabe ndị ọgọ m enyego m list. Mkpọrọ ha luo ebe ahụ. Anyị mezuo ife do na list. Mee ife do na ife. Ebe a ka anọ wee bụ ime mmanya. Enyezie ewu list ịgba nkwụ. Ifufe isi ị nwere ike sizie n'azụ sọtụzie wit ọgọ nwoke n'ife do na list ịgba nkwụ. O jezie sọtụ wit ụmụnna ya itizie white wedding. Ọ ife mmerụ. Yes, there was even a time ngwalụ ọgọ nwoke sie, daddy, ka anyị bịa mụnwa my dad and the few people ka anyị bịa Enugu State, anyị abịa mee ego nọrụzie na Nnewi gbazie nkwụ celebrate zie dị agba nkwụ ka ndị mmadụ wee bịa. Ọ sị m no, na hence anyị bịa golu n'azụ nwayọ etu abịa mee ego. I forget zie about ịbịa celebrate bezie ịgba nkwụ a na nke ahụ agago. Anyị ga-ezie kwado wedding, anyị ga-ezie kwado white wedding anyị. And ife ahụ ife anyị merụ nekwe Enugu steeti o, nekwe Nnewi, ọkwụ na ha n'Igbo. Ọgọ nwoke na-ejekwa ụka. Ụbọchị njere Enugu steeti jeme ife nwaanyị, onwe ụkwụ mmanya alcohol bata be ndị ọgọ m. Ọgọ nwoke na-eje ụka on the SU n'isi, but still ọka m ife culture and tradition ndị be anyị kwuru as far as ịmụ nwaanyị dị concerned, ka i wee mmalụ how sacred that institution a na-akpọ marriage to, both n'ụka, both n'omenala, both n'anya gọọmenti, both na anything. Marriage is a sacred institution. Suppose you do na mmadụ ya eji class level or whatever thing wee bịa onwere onye ji fi jeme white wedding, ha ga-emere onwe ha white wedding. Onwere onye ji fa ha ruo gbaba nkwụ nọrọ na Lagos. Nwata nwaanyị buru mmanya na ndị Yoruba. Nwata nwaanyị Igbo buru mmanya na ndị Yoruba sekpuru ana jenye di ya. Ngwa look at eyie Igbo attire echange to Yoruba attire. Is it all about tribe? Davido na akwa nkwụ 100% ife gbasalụ nwaanyị. O nwere ife gbasalụ ndị nwoke na agwa nkwụ. Eyiri akwa ndị Igbo echange to attire ndị Yoruba. Even President Buhari na-abịa n'Igbo, ọ na-akwa Igbo attire yiri iji wee gwa that it is all about ebe ọ na-eje now and not ebe o si wee bịa. A na-akwa Isiagu chi ya jụọ okpu ọkụnye okpuru n'isi ka o wee represent ya ndị ọ na-abịa na region ha. The same thing with ịnụ nwaanyị. Onye akwa Ibom mbe ịnụ nwaanyị na ala Igbo, ọ bịaruo oke ekuke ndị Igbo na ebe ọ na-eje. Onye Igbo jee ịnụ nwaanyị na Yoruba Land, iru ebe a ike ekuke ndị ebe ị na-eje na ebe a ka ị na-eje. Ọ dị akọshọ ka ya observe ọbụlọ nke m. Yes, ọbụlọ nke m. Mana afụ m ebe Davido yi akwa ndị Yoruba ha, Chioma yirikwa nke. They are not there to represent the different tribes ebe ha si wee bịa. It should be all about nke nwaanyị. Ife a na-arị eme n'ụfọdụ ebe ọ bụ ndị ọgaranya chọrọ ịbịa achọ ka eme ebe sara mbara, ebe a na-eje na field eje eme ife. Let's say na be nke nwaanyị na ha enweghị enough ana there, na ha enweghị enough space. Ife a na-eme ebe ahụ eje set ife na field. Two things ka anyị ejeriri ime na compound nke nwaanyị. Number one, ebe a ka anyị eje mee ego. The last but not the least, ebe a ka anyị eje gọfọ. Oge ọ na-aya gọfọ ka ha wee nabaruo. Anyị esikwa na field a drive jebe na compound nke nwaanyị. Eruo na compound nke nwaanyị, ebe a ka anyị anọ ewee gọfọ agụcha ọfọ onye ọ na-ewe naba ka eku ụmụnne anyị sizie claim na ha amaghị ife. Davido kịta ọ karịgo the whole Igbo culture and tradition. Ọwa funze ebi okwu culture and tradition na ụnụ na-azọ ụda aka na o nwere ndị na-eme afọ ebie ihe one side.
ebie one side. When they name afu, ebie one side. I want you people to tell me. Ndị dụka Bugari ha nụchara nwaanyị Igbo. Ndị nnukwu mmadụ nụchara nwaanyị Igbo. Ha nụchara nwaanyị Igbo. Big men nwechara ego. Men of timber and caribas nụchara nwaanyị Igbo. Yes, Governor Kreodu also nke nwere ụbọchị a. Ọ nwata nwaanyị Igbo ka ọ na-anụ. Even Davido ahụ, nne mpe wu onye Igbo ka ọ wụ. Davido ahụ efuru. Nne papa ya ewu onye Igbo ka ọ wụ. Are you not aware? Nne papa ya ewu onye Igbo ka ọ wụ. Ị na-asị m insecurity mmụọ na mmadụ gụnụ. Insecurity mmụọ na mmadụ gụnụ ka nna jụ. Say ekwuo Davido egwu n'Enugu steeti kwụọ ya ụgwọ ya bịa. Is that what you are telling me? Say ekwuo ya egwu kwụọ ya ụgwọ n'Enugu steeti no ya bịa. Ọ karịrị ndị pegolo ala Igbo. Ọnyaụ the most powerful to people pegolo ala Igbo. I am asking you. Insecurity ọdụbụ bai Obi Kubana wee kwa mma ịmakwa ndị bịara na bere yara Obi Kubana ka ya hapụgodu nke Obi na Obi na obere mmadụ. The men gbasiri ike the other day o nwere ife anyị ụba hostu na Nnewi ịma men bịara ebe a Ezugo, stop playing with your emotions. Since Igbos don't want to make their place peaceful and accommodating, people will always do otherwise. Life is more important than anything. Davido and his cohort will risk his life just because of our tradition. Ole jiri. Davido and his cohort cannot risk their life because of our tradition. But some people can take a long decision. Can they joke and emelo women if they emelo women? How we bulu that so-called tradition? Buri bubata. If eponumana people were right, anything has supposed to be for their own good. If we see now wazu nai, nive wasal, omenana, okajiposinka, okajigaresinka. Also na fue boka no kana anemozo. Owa keta no pastorazos moka. Kerumwe di na Lagos. Facebook ya gbadi usebwa. Ọrụ nkịta na evangelist Ebuka Obi kere nwanne nwaanyị di o kere nwa di wee sị na enwere insecurity na southeast ka o mee na Lagos ya for the sake of guest ya bịa. Facebook ya gbadi usebwa. Ọrụ nkịta no kere onye mma akpọ. Ọrụ nkịta no ndị ahụ ịma ebube mmụọ nsọ ha kpọọ ha. Ọrụ nkịta no ha nwa menu mmemme ịnụ nwaanyị nwa ha. Tamino happen one or anything we say, Kahame na Lagos or Kahame na Abuja. Or any explanation how ye when he explain if I get a Princeton will be there here. But because no one Yoruba in a place where that institution supposedly do most protected, if not for anything. Kiwe the Yoruba that na tradition our tradition, and that is our identity. Eba kunu lose complete. Eba kunu lose complete. Yes, eba kunu lose complete. Umwedana ubose potara na Lagos fu ebe ndị Yoruba na-eme mmemme agba no traditional marriage ka fa na-eme. Umwedana ebe potara na Lagos unless no onye Lagos gogo mana owulo onye Ogun State owulo onye bụ hafa ha umu Abiokuta and obodo ha niile faga na lele ebe a jeme. Yes, faga na lele ebe a jeme. Onweghị mmemme ahụ eme n'ala Igbo insecurity ana onweghị mmemme ahụ eme n'ala Igbo. Davido epeka reserve. Davido epeka mmemme ya ahụ wedding ya ahụ omere dị ife akịta omere traditional marriage omere. Senator Sone na ebe a Senator Sone nọ dia. Yes. Senator Sone nọ dia ka nna ajụgo emeka ihe dị ọha kwalụ mma n'Imo State. Emene a lot of mmemme n'Imo State of recent. Emene a lot of mmemme n'Imo State of recent, and the dignitaries bịara there. Men who are men bịara there. Yes, men who are men bịara there. All common people do come on and say, yeah, that was also insecurity. But these people, when they want to move, they know how to move. Yes,
Davido man ocho hime if okay emewu oga with few people o sneak n'ime state jemi ifo ye me quietly na. My problem is not about, my problem is or suppose who's ime anything traditional na Lagos. Okay, me white wedding straight. Okay, Jewaga, melu me wedding. Oh no, melu wedding. Oh no, kita no white wedding ko melu ifa. Me reception ya. Almost when you had a Kultur traditional because a more cast way just settle with in dog of her. You got to go. Opolo kita ni ifo melu kita na Lagos ya wo wedding ko melu. When you had a Kultur traditional marriage because a maho kaya na dog si we just settle. Man if I mauna for before me wedding na yana dog ya settle go. Ebe ono way do too obvious is the fact that maybe na Lagos bia make traditional marriage and on Lagos buru manya biru no na Lagos go for of I suppose rain on a compound be nwata nwanya abịara ịnụ we me onye ọzọ mere kita ndeba ya gbasta chest up ro kwanya ka igbakọ no nwa eziokwu ọkụ ime eziokwu ka igbake no nwa eziokwu ka igbake no nwa eziokwu. Ndị asịrị nọ ndị sịrị na omenala anyị na ana mechisi ọnụ afụbụghị ha ka any of them treat this thing na pages ha afụbụghị ha mechiri anya can I enjoy the groove. You got to go. They are all enjoying the groove. Yes, they are all enjoying the groove. No, if they maybe Ezugo Imo State doesn't have a strong traditions. That's why they misbehave anyhow. But Ani Igbo call. Yes, Ani Igbo call. Instead of Igbos to protect their real traditions and custom, they are busy fighting church. Now you see where I am going, Preston. This is the real tradition the Bible is supposedly they protect. A lot of Obodo, Igbo Shipudo, hereditary. He changed into rotational. Ụfọdụ mee ya na asụsụ azọ with ego. In all na church melugunga. Kerifu kamelugu. This is where you need to start protecting that your culture. The moment in the mmadụ bidolu onye chi ịnụ nwaanyị bịa na Lagos, mee anything say tie na national stadium depending on capacity ha. Emewekwazie traditional marriage etu esi eme white wedding reception ya. Marriage is the first traditional institution marriage. Yes. Marriage is the first tradition. I know that first tradition from marriage. That will go to the primary place. Apart from language you may speak, go straight no back or any tribe. Marriage is the next thing. Marriage is the next thing. Manande ba isi to anoro pogepu anya na anya mulu. That institution na baby. Isen ono na worship ego. Or because no blow a pastor. Or no a pastor kita. Ha kowalu here. Gbagum to Jesus Christ is suppose isi we may escort. We bia Imo State. He mechisi ono. Onye n'ime hancha niile na try everything do possible ka ha justify what is injustifiable. They are trying now to justify what is injustifiable. Etu aka ndị ba yi esi eme eye service. Nwanne nwaanyị na agba nkwụ, nwanne nwaanyị na-eme wedding, a na-akwa ozu be nwanne nwaanyị. Ocheta hoziru isi ọnwụ na ihe ejeye because na oziru na ọkpọọ mmadụ. Davido adụghị related to you in any way. Na-eme agbankwụ esighị ekwado jebe di anyị je embarrass onwe lu ebe a embarrass onwe complete. Ndị ame pịahụ metari n'enwe. Mana ọ bụrụ nwanne iwu ma wee nyiru ị na-esi ọnwụ na ihe eje because na ozighị. Ihe eje because na ozighị. Ihe eje because na ozighị. Family members ishomone when access into that place. Yes, family members ishomone when access into that place. Or so some passion man who name was one na Igbo hopefully. That is why Ishi ime traditional marriage better to woman.
ịbịa setụrụ ụmụnna maka na nwatakịrị ahụ nwere ụmụnna ebe o si ọ bụrụ sọ nna ya mụrụ ya ọ nna ya mụrụ ya biologically. Ezugo, ask that person. So with all the population we have in Igbo land, so insecurity has finished everybody. There is no living human being again in the East. Exactly the question. If any na kaya da izo, if ejuwe malai anana asego no church wu problem ha. Bakene mutu mkpuri ife yasini ife church nwere ike imenwu karele this particular one kita emeru yesterday. Abi nwanne nya. Can you tell me? Tell me one thing. Church imelu karele this particular thing emelu yesterday. Alwa emelu. Yes, I'm not talking about enjoyment hamelo. It was a fantastic occasion. But all no white wedding, okamama. Maneta am traditional marriage. Ebe nwata nwanyi ekulu nwanya sebulana nye nwoke analo e fulfill all traditional rights n'isi Isioma na Lagos. I can bet you na ejeho n'Imo State jekwugwu isi Isioma. Yes, I can bet you na ejehi Imo State jekwugwu isi Isioma. Onye ejekwu kele ụbọchị Davido sere picture na ha jere Imo State whether na onya jelu or na nwanne ejelu onu fụrụ alụ emele mekiriali unu na-ekpuchie because no Davido na Davido a superstar. Iye menwe na ndị Yoruba onwere any single core tradition ndị Yoruba ị nwere ike change onye ọsọkwa ogo wụrụ. You cannot do that. Unu na worship ego. So ọsọ ego ndị Igbo jụrụ na ha ndị group of people and this group of ndị omenala jụrụ na ha ya worship ego ndị pastors because na ha feel ego ndị pastors n'elu weda ọ ndị mmadụ na-enyefe ya ọ ị ga-adachịrị ha adachi ịghọtago ha sụọ bina bịa ebe a kịta kwụrụ kịta gwa m na ego isi Isioma na-ejeme n'Imo steeti ejehome n'Imo steeti emerie na Lagos emere ife niile ahụ na Lagos onye Igbo nọ na Lagos ka enwe nwaanyị di because of ego. Yes, because of ego unu nọrụ mechisi ọnụ na-ekwusọ ndị jelu agrant ha sesa ịba na-ekwusọ hey na nke a mere invitation 10 million so ụmụnna Isioma niile nwere 10 million ha ya akwụ wee jee akwa nkwụ nwa ha nwaanyị akwa nkwụ ụfọ ndị ọgọwụ wede nwa ife nke si fidono onweda na-ebe ifuru emela akwa nkwụsị ụlọ strictly by invitation. Onweda na-ebe ifuru emela akwa nkwụsị ụlọ strictly by invitation. So ndị nna ochie nwata nwaanyị shee bịa akwa nkwụ nwa ha nwaanyị mụọ nwa di ya na be ha ịgwa ha wota 10 million wee wota invitation. Ana m ajụ yes Chioma's bride price was paid in their village. Onwere any traditional right a na-eme n'isi nwaanyị na ala Igbo suppose na eme na city. Ana m ajụ ajụjụ ka nke ọgbara ọfụla ebe ọ na ịnụ ụbọchị ejekwu ya na village ịnụ ụbọchị ejekwu ya ime onye jekwu ime onye akwụrụ because na ego abatago ụnụ maka esi worship ego mmadụ ka esi protect ego mmadụ ka esi achọ unnecessary ife enweghị isi ka e wee protect ya money and influence because all Davido onye kwu n'ihu akwụkwọ kịta if ị na-afụ superstar Davido Adeleke family and money kịta ahụ ife kpuchisịrị gị anya i were enye this excuse ị na-enye ya isohoje ụbọchị eji eme ịnụhụ ụbọchị eji eme anyị anụghọ ya anụ ebido announce wa this marriage anyị mara na this marriage ka a na-achọ ime ụdị nchekwa na wedding abịa mee ya ọwụrụ traditional marriage ka emee na Lagos ị nọrụ hia na-asị m ezugo say what you know gụnụ ka ị na-agwa say what you know ma amahụ so akwa nkwụ ndị nna gị ochie ya na permission wee bịa akwa nkwụ. I am asking you ụmụnna gị ya anaghị permission before ha abịa akwa nkwụ ka onwe protocols edebere ụbọchị ahụ ya onye bịakwuo n'ọnụ ochie Isioma ọ na Isioma bụ nwa di ya na be ọ nọwa onye agbata obi ọ nọwa onye community ọ nọwa onye ụmụnna ya sị ya bataba akwa nkwụ has no restriction. That is why eji eme ebe nwaanyị ụbọchị ahụ ọ mmemme gbasara ndebe nwaanyị. Yes, ọ bụ nwoke na-eje ụka bụ nwoke gwara m n'ụbọchị mma abịa be n'ọrụ rie ka m play ọ chọghị alcohol
ọchọghọ unnecessary kind of thing. Ọ gwara m ụfọdụ ife ọchọghọ if na anyị agbaghị egwu ọkwụ nwobere ife ka anyị ji emekọnyọ mana anyị agbaghị egwu o nwere so many things anyị emegho respect ya because na ọbe ihe akwa nkwụ maka ife gbasara nwaanyị ọ bụla maka nwoke ife gbasara isi nwaanyị ka ijere ime mana wedding mụ ọ gwara na wedding mụ na ọ ya tere m ọnụ mmanụ ka m si wee chi ime nchi ibu alcohol niile dị na nkwọ mụ buo na ọ gbasaghị na as far as abịacha na arụbe na-emecha na nke consignor ya na wedding nwuzi mụ na nwunye mmanụ ka anyị si wee kwadota ime wedding mara ebe anyị chọrọ ime anyị eme anyị kpọọ ha abịa ịghọtago so ife ahụ ife do straight unu mara ụma na-etu isi maka na ego buru ibu abatago kịta ifuru ya ego buru ibu abatago ma ndị amaghị onye Davido wụ ma ndị agha agbata obi Davido ma ndị ahụ bụ tribesmen Davido ha ncha niile ya nọ n'ala Igbo kịta na-agụghị iyi maka Davido yet everyday mmadụ agha anụ ife maka culture everyday ọ wụrụ nwa obere onye emerie ma ọ wụrụ nwa pastọ merie kịta all over Facebook mmadụ agha anụ ife ọ nke na-ewe kachipụdụ m ahụ ọ wụrụ kịta anụ pastọ nọ na the picture kịta mmadụ agha anụ ife aya dị eme ine anya na peji mama 3G ọgbanye kamera ine na nke Shisomama ọgbanye kamera Kelechi TV agbanye kamera Matayasị amabata na program ihe the light of Africa apụtasịwa mkpomkpo oyiwo Maazị Dibia abịkọwara ife wuye okenye ọnwa ha onye amụma Nji apụta na Facebook na-akwụ n'elu na-akwụtu kpọwafa Sisters Bread of Life ifefa ncha niile ha agbakọ kamera ha ọ na-afịọ because no pastor they involved or no in the church or not the church. But this one kita have blown the church or want anything to do with church. So they are not interested. Had not interested. What can be more slap in the faces of Ndi Igbo than na nwata nwaanyị Igbo nọ na Lagos mee full traditional marriage? Traditional marriage akwa nkwụ wụfọ nwaanyị na ndebefa. Or you just settle wine and debefa. By settling wine and debefa, you see that let us address the cause of all this traditional marriage or burial our people are doing in the city. Get address, I am a burial na city. Aqua my uncle na February. Yes, not February. Aqua my uncle na Easter. After Easter, April. I equal my uncle na our family, our compound. So on go no nwere ndị na-eme na city born ịghọtago and ndị niile emegoro so far around my place emere na village ịghọtana so the day unu bidoro call a spade and not trying to bring in exception now you want to go and start looking at the root cause but the root cause so kpatara ụfọdụ ndị ji wee mapụsi ime ụlọ ụka ụmụnne anyị gbapụtara today twist with that root cause say na asị ụfọdụ si na omeheme ụfọdụ si na ụga ka atụrụ anyị ụfọdụ si na ọgụnụ ụfọdụ jụwa anyị afụta n'ebe ife dị otu a merụ ife ahụ the root cause merụ ndị mmadụ si wee makpụsị ime ụlọ ụka today Davido abịago gbaa nkwụ nwanne anyị nwaanyị na Lagos ịchọzie ka njenenewe root cause kpatara o ji wee mee ịchọ kịta ka njenenewe root cause kpatara o ji wee mee ka evangelist Ebuka Obi gwara ndị mmadụ pull down that wall ụfọdụ n'ime unu ekwe gee ntị ka ụnụ the root cause mere o ji wee gwa ha mee ya so now you want us to go now and start looking at the root cause mmadụ mmigi egbe gbawuo mmadụ you don't want to talk about condemn the act of ịgbawu mmadụ ịchọwagodo ka ịchọpụta the reason o ji wee gbawu mmadụ before you wee condemn ịgbawu mmadụ itself so igbu mmadụ bụ mmanụ before you wee chọwa root cause ya echekwa nasi na ife dị njọ nke dị mmadụ mma is there any way ihe esi wee fụ legality in illegality? There is no way. Ife Davido ha merụ ise no onye Igbo ọnwụ na fiilu na ọkwa ife agwụgwọ ndị sịrị na ndị na-agwakwa ife agwụgwọ ndị sịrị na kọchọ ha egbuo ha na kọchọ ha jikwa emeghe nke kọchọ ha jighara ime nke ọ bụrụkwa for me. I have to be honest with you. I am only reminding some people, ndị Omenala advocate, that na this particular one na ha supposed ikwu okwu na if this particular one kita anyị na-ekwu ha supposed ikwu okwu na
ha ekwughị okwu na ma anụ ụgha aghụghọ ka ha na-aghọ. Ha bụ kọni marriage, traditional marriage ka emere na ndị Yoruba. Onye sara ego nọ out advocating for Igbo culture and tradition ma bina ọ chọghị ikwu okwu. Onye meduru ndị Igbo ife a? Onye meru ndị Igbo ife a? Ha nọ na Facebook since yesterday. Also one guy ma amụghọ nọ nwanne Isioma, but mụnwa na-ekwu na that guy nwere ike ya nwanne Isioma because o nwere one guy na America meru video wee na-aba na-claim na nwanne Isioma ka ọwụ. Yes, na ọma ife Davido yeju wee bịa na Lagos bịa mee ife nwanne nwaanyị instead of ịbata Imo State bịa mee ife ndị Imo State mechicha ọnụ ma bina mee ka ya sị na onwe ife mere. That is the eye service anyị na-afụ. The only thing mụ na ndị antichrist eme na ndị mmadụ gbata ndị pastors anya. So pastor nyụọ mamịrị onye ọ na-apụta na ihu akwụkwọ a na-ekwu maka ya. Pastor nyụọ nsị onye ọ na-apụta a na-ekwu maka ya. Pastor kwuo okwu onye ọ na-apụta a na-ekwu ife dị maka ya. Anybody mere ife niile a ha na-eme onwere onye ya eke ya. Just like this one na-asị na insecurity mmụọ na mmadụ gụnụ. Insecurity mmụọ na mmadụ gụnụ. Senate president, senators, president, governors are assembled go na one place na ala Igbo. Billionaires are assembled go na one place na ala Igbo. Gunume ema bishop ha ekulu ha ata eze ọha anatacha ụlọ. Yes, ọfala ugbo ha gbalụ na December gara aga. Ema dignitary se bịara ebe a. Ema ndị nnukwu mmadụ one bịara dị ya. Even representative from the presidency. Ema mmadụ one bịara dị ya. Ema how many senators na ebe a. Ema how many governors batara ime ugbo. Even inspector general of police himself. Ema ndị bịara ebe a. So Davido wunya do more powerful than all the Igbo dignitaries I will na abatacha na Igbo bịara ebe ife. Is that what you are telling me? Or ife na agwa m? Kọwalụ nọ ka m nwee mmalụ. Nọ ka ife na-emebi. Agwara m ụnụ na ụnụ mebe ife ụnụ na-eme. One day there will not be any tradition and culture for you people to protect because I will work on it. When you say you are antichrist, be antichrist. Do not attach anything culture to it. You are not defending any culture and tradition. You are not. Obroni they defend this your so-called culture and tradition. All of you are supposed to give them baby na pages, you know, tata. Manono na si huiko. Davido, Dereke, 001. Onyo na mi usia. For 001, anything can go. For 001, anything can happen. Yeah? Anything can happen. Kelunde who gets the barrier, who is who in Nigeria? Kelunde barrier, apart from people see from international and for don't die on a high J. Kelunde who, yeah, number one citizen on Odia, number second citizen on Odia, number third citizen on Odia. How many state governors are present there? I want to know. Speakers on the piano dia, Kelunde piano dia, if no celebrities, celebrities or how they catch up as na Igbo niile. I am asking you. Oh no, when oh boss will be Kalafaya will be Busopano Ozun before this current governor I will Anambra State. Oh no, boss this current governor I will Walo Mpe. Na Anambra State Airport na private jet name order por. Yes. More than 20 state governors not there present. Senate president not there. Speaker was there. House of Rep members and senators, Jurudia. Speakers of different states, Jurudia. Judiciary from the highest rank, not there. Even emphasis to people known at the highest level, not there. Manante Madu Gashariana has me captains of industries. I went Anambra State. Hanchani Zudia. But Hanchani Biashalona. It's na Davido. Or na this traditional marriage Omenala Lagos. No pool na east. Ema before you wotara na east. Onya keji e nwan ole na nwan na anu di. Maka na mana ndem we ko si no ya bia because of nwanya. Yes, opro maka Lagos. Kami ye traditional marriage na Lagos. Je me ifini na security. Yeah? Maximus
Patrick si na ọha anụ ife na-ekwu biko ndị mmadụ na anụ ife na-ekwu ọwụrụ na anụ ife na-ekwu somebody dey elu m yes ọwụrụ na anụ ife na-ekwu somebody dey elu m yes somebody dey elu m yes na ọwụrụ na anụ ife na-ekwu o nwere onye sị I can't hear you okay and then Mazimu Patrick man or you see from your own page yes man or you see yeah man or you see from your distance yeah people can hear me and when you go no see for your own what I go so this is the truth now ka nna gwonu sekwazienu na-ezu gokulu nka sekwazienu na-ezu gokulu this one Davido ahụ onye ụmụnna m ọbịa onye agbata obi yes we enjoy his music yes and we know that no more talent he is good at what he's doing but that is not enough ụbọchị kelafa this musician na-agụ egwu Paul Nwokocha je nụ nwaanyị na ọnụrụ nwaanyị nke mbụ mee nka social media juru eju ndị mmadụ na-akụ ya onike ka akụpụ ife ndị Igbo na-eme onwe fa simply because na ha feel no a gospel musician therefore why o eji wee mee so onye ọbụla abụrụ onye ụka do free to do anything or do free in adulterate self our tradition people don't care mana provided n'Igbo as far as ị na-ebu Bible ọ na-ekpe ekpele ndị mmadụ ya esi etu a wole anya chụsa gị ime eghe anyị interpret so ndị ụka dị mma ide eme ife do right every other person nwere right ime ife ụnụ chọrọ ime n'ọnụ amụwa ife nna amụ ụnụ n'ọnụ na-achụ na ụka mbịaka very soon mmadụ nwụọ enye na Lagos ozu na Lagos ụmụada ụmụnna abịa ife anyị eme na Lagos na onye chi ịgba nkwụ ọ nọrọ na Lagos onye nke esetigo rekọd ndị ọzọ niile amụrụgo yes ama m onye nke merie mbụ na Abuja onye nke ahụ na-afịọ na-ewu ebe niile adọ ya chi iji ife wee seri ya eseri ọkwa onye Igbo achị iji ife wee seri ya eseri kịta onye Yoruba bịa mee unu mechisi ọnụ nọrụcha ụfọdụ sef na-achọ ife anyị eji wee defend ife a suppose he defend ọsọkwa ya wuru onye Awụsa oyi eji ọkpa ya bịa n'Igbo yes ọka oshi onye both ways bendo ọgọghị ubelu you will come ọ bụrụ na ịchọ ozi gosi anyị mgbe ị bịara don't show us anything about that traditional part again go and do your white wedding we will come and enjoy with you believing that na go na ndị ọgọ gị settle go because na anyị mana for ndị ọgọ gị hapụ ka ime wedding o gosi na go na ha settle go iwu ahụ si na anyị nwa ya na ebe unu settle esi m nnọọ na ịbịa celebrate traditional marriage na Lagos 33 by IV achọgo kịta ya ibido nyewe traditional marriage packaging abi achọgo kịta ịbịa nyewe traditional marriage packaging ụfọdụ anyị na-ama mgbe ha gbara nkwụ mana ya ma mgbe ha mere wedding because na wedding ndị ọ chọrọ izi wedding ka ọ ya ezi wedding ya ọ chọọ sef ọ family members niile ka ọ ya ezi wedding ya mana traditional marriage edu open ọ lesi na imere ya ka o pee mpe then ndị isi abịa ịghọtana mana traditional marriage ya sị nọ C3 by IV ndị nna ochie nwaanyị ahụ nwere right n'ebe nwaanyị ahụ nọ nwere right n'ebe nwa ha ahụ nọ yes ifu nwoke sef adị eje nnaka ya eje nụta nwaanyị o wee wuzie ngwa bịara ube nwaanyị ịbịa nụrụ nwaanyị anụrụ ọ kwere ịbịa ebe ahụ egwu a na-akụrụ nwoke ya ada agba ọngụnwa ya akụrụ ndị ọgọ gị egwu ha ya agba nye ya ebe ndị ọgọ ngụnwa ya akụrụ ndị ọgọ gị egwu ha ya agba esi m na invitation traditional marriage wu 10 million onye ji 10 million ọ ya bịa nya ndị nna ochie Chioma niile kwuru 10 million wee bịa ka eweji eje gụọ ha ọnụ nye ha free then nke a kịta ya etirie C3 by IV onye bịaruo o introduce onwe asị nna ochie Chioma hapụ ya ọga I am asking you people because mpa Chioma nwere ụmụnne nwoke nwe ụmụnne nwaanyị nwee cousins ya esi na family ha nọpụcha nwe ụmụ nwaanyị ndị anụbata na family ha Chioma nwere more than na ha pekata mpe onye nwe more than 100 or 200 cousins both distance maternal paternal and anywhere cousins
So all these people do restricted to Ibia traditional marriage one day simply because no a celebrity na no one day. All these things could have been avoided. Forget about it at all. J no nasu J settle want to know settle. We don't want to know. But for the mere fact that now na Lagos is sebula na bi mmanya, no na Lagos go for ayi from bagolo for. Go masere na wonye na advocate for culture and tradition. Put on Facebook be bia defend way you see. Ana na watch one. E what I go? Potanu straight wo. You are against Christ and you are against Christianity. Why either camouflage with culture and tradition which you know nothing about it? I am asking on behalf of my family. I am asking. I am asking. Josie Kalo, Kerifi na ngalo onya hunte. Kerifi na ngalo onya hunte. Some of those ignorant people hapu fa hapu ha, we know them. Ụfọdụ n'ime ha ụchụ ụmụazị ya na-atụcha akwụkwọ filu na oke ite ha debe ebe ha anyị na ha ya ada echukwu oke ite ha mmeso uchukwe ị na-atụ akwụkwọ na-asụ afịa ịghọtago inweta ulu na erie nnake nweta nke mana m erie nnake m ọhọ na ọhọ ife chọrọ ide eme because of arụ ị na-eme emere onwe gị na-eriri onwe gị urue ọghọ ndụ na-epụta ibrie nnake gị. You cannot drag me into it. That is it. If I want to do it, I will do it on my own. I will do it na my own decision. You got to go? Na my own decision. This is the time for you people they will have no my culture, my tradition by ko no bia ku mana ejido na una maje na bi ejido na bi una maje na si. The length and breadth of everything is that no one actually see that message of Christ at all. On torment demon no limono. Yes. On torment demon no limono. So you people can go through different corners. You can recruit anybody. You can manipulate people and their emotions just to arrive at that message. No natural messages in the Bible and Christ. Because of God, no na torment demon no ni meru na emegi je malu ahi na emelu onwe. Onwe onye enwe nke ọ na-eme. Mana eziokwu onwe ife na-aza na ifuru onye na-ezu ohi mana ọ mana ohi ahụ ọ na-ezu n'ọdọrọ mma. Mana ifu ndị adọ ha dị ndị firu na onye ọ na ya endorse ohi ahụ ha na-ezu. They can come through anywhere just to ekologia ka iwe ma na ohi ọ na-ezu na ọchọdụ ka conscience ya na-apịa ya tarị. O chọrọ ife na ya da justify ihe ohi ya. So anything nwere ike ịda eme ka conscience ya na-epiri ike ọ ya dey rebel against the fire right away. That is the only thing unu na-eme ebe Christianity and the message of Christ no. O nwere ife ọzọ ọ bụrụ any culture. Ụfọdụ n'ime unu na-epreach culture na-asị culture. Ụfọdụ n'ime unu bi with nwa mmadụ unu amụgo nwa na-abụ nwa nwa ịtọ unu ejebe omene traditional something. Yes. Ụfọdụ n'ime unu jos je kụọ aka n'ọnụ ụzọ kpọrọ nwaanyị na wara ome ego kpọrọ nwaanyị na wara ime na all the traditional right dị n'isi nwunye gị ka i wee gosizi anyị na-ewu onye omenala ahụ n'ibu omenala ahụ n'isi imecha na ịkaji ndị ọgọ ụgwọ ịkakpoje nwaanyị na kredit. Ụfọdụ n'ime unu sef akpụrụ ha mana nwata nwaanyị unu bi na unu na ya ebie na ekohabiti na ma bife nwata nwaanyị na nwoke ide ekohabiti n'ụlọ na Zambia go na nwaanyị kohabiti ha n'ụlọ enugo ya anụ mana ịpụta ebe a ifu onye na-abịa ịbịa kụziri m culture and tradition by ya na nwata nwaanyị ebie na n'ụlọ 4 years 5 years na unu na-edate ịkpọrọ nwa mmadụ colonize nwa mmadụ be ọ dị ime unu atụ nzu je wopịa ọ dị ime unu atụ nzu jete ime ha ịpụta na Facebook ebe ịkụziri anyị culture and tradition keke yesi wee nwee ife a na-ekwu olesi na ụna achọzikwuru ka anyị mere ya n'ụdị nke ndị ọcha because ụnụ na-asị na ndị ọcha butere anyị culture ha ndị ọcha butere anyị culture ha nke a kịta awụ our own culture unu nedo ya anya ọ na-ama nke a kịta awụ our own culture unu nedo ya anya ọ na-ama unu nedo ya anya ọ na-eme going gone ọ wụrụ pastọ merie kịta efu pages niile na mkpọrọ mama 3G ije na pages ha niile kịta ha ncha niile
neghara this error anya na-praise the event itself. Ha neghachi this error kita na-ekwu because this is a clear error, 100% error ọwụ. Ịghọtago? Adịme marriage na-ewu odogwu na ewu ije ime ife niile ahụ low key, ije mee church wedding. That is why so many people with church wedding ha ka ijelu. Ịmahụ mgbe ha ji eme ife tradition. Yes, ụfọdụ ujelie na low key. Ụfọdụ ujelie na low key. Yes, ha chọọ ka ndị mmadụ marụ, including me. O wedding mụ ka ndị mmadụ ma mgbe mmere wedding. Mgbe njere Enugu steeti, onwere onye ma mgbe njere Enugu steeti. Nwere onye ma mgbe njere Enugu jeme ife nwaanyị, mana eji m ọba nje udi pende ọgọm. Yes, mana onwere onye ma mgbe njere ejere m nke ha n'azụ kpọrọ one or two people I do ka ya adu wede. Mana white wedding mo, a lot of people must na me white wedding. Ụmụkwara ndị na-decide na akwa nkwụ ka ha chọrọ ka ndị mmadụ mmanụ na ha mere akwa nkwụ ọfụma. Ome wedding ye few strictly by IV. Mana akwa nkwụ ka ihe eme strictly by IV because na akpọghị gate be ndị ọgọgụ yekwu ndị ya bata na ndị ya bata. Inweghị right be ndị ọgọgụ sef ọ ndị ọgọgụ ya akụrụ music ya agbabefa. Ọhọngọ ya akụrụ ha music na traditional marriage. Traditional marriage ahụ nwoke na-enwe say na. Yes. Traditional marriage abụrụ nwoke na-enwe say na. Ọ nwaanyị na ọ ndebe nwaanyị wo ha jiji ha ji ede. Yes, ndebe nwaanyị wo ha jiji ha ji ede na traditional marriage. Ọ bụrụ ngwa nwa nwoke ya organize traditional marriage nyezie ndị ọgọ condition ha ya ejibia ha believe onye because na nwere ego, because na iwu a superstar. Ono mechisi ọnụ na kpuo bịa bi defend the nonsense. Bịa na Facebook bịa defend the nonsense. Na nwere ike ọwụ na-ejeme ejekwa ụgwọ isi na Imo steeti a na-aga ọfọ na city, ị na-aga ọfọ n'isi nwaanyị ofe ya anụbe nna ego ya. Even mgbe mma Fred ụzọ mbọ ọnụ, yes, Kinko, yes, distributor of Kinko na West Africa mgbe ọ gbara nkwụ nwaanyị na Anglican girls na Nnewi, mma ndị odogwu bịara ya. Oge o ruola ịga ọfọ eburukwa moto na akpụ obe ndị oge na nke New Era jekwa ebe a jega ọfọ. Etu aka ọdụ na mmemme ndị nnukwu mmadụ niile mfugolu oluhe ịga ọfọ. Ndị nnukwu mmadụ niile nọ n'ala Igbo anyị ndị firu na ha ka na-eme ife gbasara culture and tradition ọfụma. Chike nwa ha di ha na-anata village ọsọkwa ya wuru na onye ahụ eme na 30 years ọ natabụ village. Oge ọnụ oye eke nwa di efi ọbata village bịa ka nwa di. So go ka ha malụ the importance of that institution, that tradition. Ịghọtago? Ndị nnukwu mmadụ niile nọ n'ala Igbo ma ndị na Amerịka ụfọdụ n'ime ha ịfụ ha nwachi ịnụ di, ụfọdụ sef onye ọcha chi ịnụ nwa ha ha akpọrọ onye ọcha ha nata Naijiria, onye ọcha ha bịakwa bayi ya bịa fulfillkwa ọ bụ onye Iji, onye ọcha ha bịa akwarị ya akwa bayi oyiri akwa eji wee mara ndị Igbo wee bịa nụrụ nwaanyị n'ala Igbo. Ihe afụ ya ifugbe ebe ndị ọcha bịa mee traditional marriage n'ala Igbo. Ana m ajụ ngwa nwa bịara defend Davido, ifugbe ebe ndị ọcha bịa mee marriage n'ala Igbo, ifugbe onye ọcha kwuo o wee wuru onye Naijiria. Ife nji bịa ebe a kịta ahụ ka m chetara ụnụ na ụnụ na-efukwa efu. Chase when shadows ọnụ bịara ịchụ church this, pastor this, your ancestors this, your ancestors that. Your ancestor mere nga. Ana m ajụ na ajụjụ, your ancestor o mere this one? Zanụ nyano ka mmanụ. Your ancestor kita o mere this one nna ha ekwu. Ọkwa ịbịa na Facebook ịbịa chi ife your ancestors o mere ife your ancestors emeho. Your ancestors o mere nke a na-ekwu now ife mere this one. Your ancestors o na-eme onye nwa chọrọ ịnụ di n'Igbo ukwu o jee na aka etiti je gba nkwụ. Your ancestors o mere o merie unu na-efe ego Davido 001 ka ọwụ o nwere talent, o a superstar. Adeleke family nwere ego
Davido nwere ego, onwere onye na-dispute that fact. We are talking about that traditional institution jikọrọ ndị Igbo eji wee mara ha. The critical aspect of it, which is marriage. Ebe aka na-enye nwaanyị the first foundation onye mgbe as far as their traditional ifad concern. Ebe ahụ ka a na-eme. Ngozi ha na-enye abụrụ na city ka a na-enye. Ọ na be nna mụrụ nwa awụ na family be ka ọ ya na wee nye nwa marital blessing na ala Igbo. Ebe ụnụ sị na nke a na-eme na chọọchị na blessing nke a na-eme na chọọchị wụ nke ndị ọcha nke omenala ndị ọcha. Nke ahụ ịsọpụzụ kwara ịnọ na kọmpaụnd wee nye nwa gị ijekwa nọrọ na ndị Yoruba nye nwa gị ịpụta echi niile esi na ndị mmadụ na-achụkwu omenala gị na ndị mmadụ na-achụkwu omenala ọzọ. Kịta ndị Igbo ebido ichi nze n'ọzọ na Lagos already. Kịta ndị Igwe na-anọzi na Lagos na-achị eze. Yes, ekwuru nya the last time na-abịa East anyị nọ with one traditional ruler n'Enugu n'Imo steeti. Ama m afe mana mma akpọ afe because edere afe na number plate. Yes, ama m ya afe mana ma ya akpọ afe because edere afe na number plate moto ye Obu Tundra blue GL Mercedes Formatic wee buru one other Mercedes car. Traditional ruler anyị na-anata unu Easter, ọ na-anata unu Easter. Anyị na-MC from almost Lagos zọrọ ọsọ wee gbagido wee bataruo East. Igwe HRH dafe tụọ efu Tundra afọ n'azụ na-etichara akpa n'elu etuchie ya. Ọ na-abịa unu Easter mana ndị ọ na-achị nọ na village o ọnọrọ asịrị he who the cap fit let him wear. Our traditional institution should be made sacred. These are the real tradition anyị na-ekwu maka. Ọ bụrụ dị unu na-ekwu, ọ bụrụ ikpere alụsị na ịkpọ ndị egede na ndị mbụ nwụrụ anwụ. Ife anyị na-ekwu the real tradition eji mara ndị Igbo, ndụ ndị Igbo si eshi eze, ife eji wee mara ndị eze, etu ndị eze sọpozuru isi ebi, ndị nze na ọzọ kedu ka ha sọpozuru isi eme, kee ka nwoke Igbo sọpozuru iji je nwaanyị, asụsụ Igbo, ife eji wee mara ndị Igbo, etu ndị Igbo si eme nka, etu ndị Igbo si eme nka, etu ndị Igbo si eri ji. Ife niile ahụ ife eji wee mara ndị Igbo. Yes, o nwere ochie kwuru special nọọchị ndị Igbo na-efe. O nwere je gosi m ebe ekwugoro ihe sinse eji wee kụziri ya akwụkwọ sinse jee gwa m. It is strictly by choice. Mana ha je concentrate na that religious part. Hapụzie many important components of our Igbo culture and tradition. They forget about it. They don't care about it because that is not their area of interest. It is not the area of interest for them. And that is very sad. It is very sad. Anyị na Igwe nwere ndị ọ na-achị. Ife ajụrụ bụ ha mechara mgbe ahụ ha nọrọcha Lagos ha na-achị eze n'ala Igbo. Na Lagos na-awa ọjị, na Lagos na-eti ọfọ, na Lagos na-eme ife niile. Anyị na-abịa unu Krismas, Igwe a na-abịa unu Krismas. Makwara Igwe Nnewi pụọ kịta na Nnewi na ebe ọ na-eje kịta na ndị Nnewi n'ebe a na-aya eme ka ndị Nnewi n'ebe a ma na Igwe na-abịa hia. Yes, otherwise Igwe Nnewi ka obi. Igwe Nnewi ka obi. Ọ bụrụ onwe guest chọrọ ịbịa pe homage Igwe ha kpọọ ya ọba ma ọ heje na city be ejefia. Yes. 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 Those are vital components of our culture. People should be protected. And not this eye service in the mmadụ na-eme. Ona na-eme eye service. Ona Jesus na azụ ala. Onye si ha ebe ọ nọpụta our ancestors will do this to you. Our ancestors will punish you. Ancestors nke who will ya punish you. Or ancestors nke m. Ịghọtago? Ancestors nke who will ya punish you. Or ancestors nke m. You don't even know my ancestors. Among ancestors, among ancestors, no ndo ogbu mmadụ, ndo ọla ọbara. Among ha ka ndị na-atakpu mmadụ. Among ha mmanụ nke ụka mmanụ nke m. Ịghọtago? Asị na nwata bunye nna ya elu, asịghọ nwata bunye nna enyi nwoke elu. Ma ọ nwata bunye nna enyi nwaanyị elu. Ife kwuru nwata bunye nna nke mụrụ ya nwụ n'afọ elu. Asọkwa n'ihe eje bunye okenye elu.
no nwekwara some part of okwu Igbo gwarugo respect ya elders. Mana ana m agwa maka okwu ndị Igbo a Igbo kwuru kwuo ya with nna gosi na your lineage with a na-ekwu. It has nothing to do with your own lineage. Yes, onwe ndị ya wepụta about 3, 4, 5 or 6 people na their ancestors or their lineage kwụchara ụdọ wee ha na-atry ka ha mfụ ka ha esi wee liberate onwe ha from that burden of ịkwụ ụdọ. Ụfọdụ wuru ndị ayafụ ndị were ala too much na trace their history back. It is not the history they are proud of. You are not part of their family to know if their ancestors or their lineage is the one they are proud of. You are not there. Ifro n'elu Chukwudozie izu nwanne anarị aka akụkọ ebe ọ na-ekwu another thing lay. Isi na ndị abụrụ kolos na mkpụrụ mmiri ịma na ote na mkpọdebe ha ndị mkpụrụ mmiri na ndị kolos. Mana mfu ndị dụka onye I can only conclude that na ụfọdụ n'ime ndị a na-agba mkpụrụ mmiri na-agba kolos. Ịghọtago ha nwụrụ ọsịcha anya pụta ha nọ ha ka ekwuru in Jesus name. O irritate we because no man the next thing ha ekwu a preach we against ife ahụ ọ na-eje eri steady. Ana ebe a na-ekwu maka the main component of our culture. We are not talking about church now. We are talking about our culture now. He is busy here talking about Christians. What does Christians want to do with the culture in here? Quote something about Davido Jekwankwa in Lagos. One not right or not wrong. That is never idea. It show your ignorance. One not right or the wrong. That is what I am talking about. Yeah? Honorable, you Christians this one, you Christians this one, German this one, German that one, European this one, Ndosha this one, Ndosha that one. Who is talking about Ndosha? Jazie here ka ikwu maka ife ajikosiri ndị Igbo ọnụ na anyị na-ewu ndị Igbo. Yes, I with that. Come here now, let us have a discussion and deliberation about our heritage as ndị Igbo. Come here, let us discuss about it. Ị ka na-akpọkwa ndị ọcha. Onye tụọ isi anụ nwaanyị ka ndị ọcha si anụ nwaanyị. At least it is verified today that na even before mmadụ akpọrọ nwunye jee na chọọchị jee gbaa akwụkwọ na onye ahụ efufiri go traditional right n'isi nwunye, which is na ọ observe go tradition ndị be anyị. Ọ chọzi ije observe nke ndị ọcha ọ gbasaghị, mana chọọchị ya nchọ n'imele ego isi nwunye bifi wee bịa were eme wedding. Imeghe chọọchị onwe chọọchị ya ekwu gbọga gị akwụkwọ. Ịmara chọọchị dị ife a gwa m, tell me. Onwe chọọchị ya ekwu gbọga gị akwụkwọ na ọwụ na ijeho settle the family of your wife. No church can do that. So o kwesịrị na church recognize that na traditionally no nwere ndị nwe nwa. O kwesịrị na church recognize na traditionally no nwere ndị nwe nwa. Ịfụ na akwamozu ndị church kwawakwacha ha nara ụmụnna nwe ozu ebidozie their funeral right nke ha. Yes. So keri ife concern Europeans ndị ọcha and the German ebe a now. I want to know. If you concern what we are saying here is keri ife ayi ejibia na Lagos bia make traditional marriage or because of no 001. So if ona 001 numelu dabalo ofuma, it is more like umunai go na akwugari okwu aselu etu ndị ọcha si aka ụka. Who says that Western world would the major for Christianity? Who said so? Kelonye gbalo Jesus Christ onye America, Jesus Christ onye UK. Yes. So onye pụta ọsịgo na ohetu ndị ọcha onto akensi mana our own culture and tradition is our original heritage. Nke ndị nna nna anyị ha dewela anyị. Yes, traditionally ha lay down that culture to us to be following. Yes. 001. They change ye. You don't want to say anything about it. Mana uru no nwa a pastor kita. You say ha no because Christian believe emerie oju we this thing. Una mapụta. Onya ga nji we gwu na na-enye offering no, na na-enye tithe, na na-sow seed of faith. Na na-apụta yiri apron na agba egwu n'ilo.
na na-eje evangelism na na-eme ife niile a ọ bụrụ that art itself bụ ife na-atakasị ụmụnne anyị anya ọ reason eji eme ihe ife na-atakasị ụmụnne anyị anya ịghọtago ọ reason ma onye a na-enye ego ọhọ inye ego itself onye a na-enye n'onyinye ọha inye onyinye itself onye a na-akwụ tithe ahụ n'aka ọha ịkwụ tithe itself onye a na-enye thanksgiving ahụ ọ bụrụ thanksgiving itself inye ya the right person ha chọrọ ha eto owe ha ihe manya kọrọ ha afọ ya mana iwu ụlọ ha ga-enye onye yi gba ife a n'onu ma ọ yiri kasọk ebe a ka ha na onwe nwe problem ndị ahụ suppose ide enye ha anything onwe ife edu nwa ndị ahụ suppose ide eri that is the problem ọgụ religion ka ha na-anọ yes religious bigotry ọnya ifefa na-eme onwere ife ọzọ ịnọrọzikwa na-alọ nlọ ha pụta bịa interpret ele anyị this one ịya ha afọ ha nwa obere oge kịta ha mabata bịa ka ha were ofu logic na ụga wee kọwalụ ife mụ na gị ma na ụmụ nwoke anyị esi wee kọwe mụ na gị ma na ụmụ nwoke anyị esi wee kọwe ife a na-ekwu kịta mụ na gị ma na ụmụ nwoke anyị esi kọwa ya we know na ụmụ nwoke anyị esi kọwe mana ịya ha afọ ha iji wee gwa hụ na a lot of okwu niile ha na-ekwu before on a neutral ground ya wụrụ na ọ bụla ụka they involve they will talk about it in a more neutral way but the moment ọ wụrụ chọọchị ha na-adụ too emotional I am telling you ha na-adụ too emotional kele ebe fanọ they are hiding ọdụdụ surprise self that na no mụ bụ the first person pụtara ebe correct this thing ebe anyị nwere our traditional expert traditional advocate ụmụazị bụ nna ha ụzọ wee mụta diọkpala ụmụazị ka ndị okenye niile nọ n'ala Igbo wee mara ife ebe ha ncha niile nọ at this particular time amarụ they are probably still enjoying the groove and the influence and the affluence there with the wedding with Davido. They are still calculating ego ne Davido spend in a wedding yet. That they forgot to talk about the most important thing. Error done at that wedding. Error, I call it error. Because not if I will error. If I will error. You gotta go. Show my one kai. Everything about tradition is here. Buy kai me, side ya kai me. I call I dictate kai is me. About another person. White wedding, Jenu Manukunu Yesijime, Ono Cho. Gwa nna nwunye ya abịa na onwe ife gbasara unu emegorie nke doria ịchọ gwa nna nwunye gị abịa na your white wedding onwere onye ya ata ya ọnụ because ije gomerie ife consign ya ịghọtago. So I am waiting for our brothers but before I go on, these pictures on ebe ahụ mobilistic global auto on America number there ahụ Nigerian number and the American number campaign ru here. Boy na phone today na all nation moto. Ekwe ụgwọ gwa moto ị chọrọ. Ekwe nwe obere ụgwọ. Eje auction gotara wu moto ru. Ekwe agba ụgwọ moto ga na on its way na agbadata. Ọsọ wu were ego niile nyecha ya. No. Na moto ị chọrọ committee ye ego. Eme auction ogopụtara wu moto ru. Eshipu ogopụtara wu moto ru. Ifune egopụtara wu moto ru. Ekwe agba ụgwọ. Eshipu moto ga nọrọ on its way. Na-abịa down to Nigeria. You got to go. Wolu number for contact her for business today. It was the mwa wezugo. Nyemo ego nkwo ka nwo. You got to go. Ekweli ogwo jide ego nke a another style football. You got to go. Ekweli some money jide ego ebi die moto ugopụta moto ekwu agba ụgwọ moto ga na ọnụ ụzọ na-abata. You got to go. Eto a system nyanwa jiwesho ide eme nke ye. Ịghọtago ọ chọghọ ịnalụghị ego niile ọ chọrọ ịkọmiti ya ego ọfụna edu serious then obi dị moto n'auction gopụta ahụ moto ekwu agba ya ụgwọ eshipụ moto ga-abataba. Now having said that, let us proceed. Ịghọtago. So kedu ebe fanọ tag ya nụ fancha niile? I want to hear what they are going to explain n'ife Davido mere. Yeah? I service in the buy na-eme too much.
Kwema eye service and the buy name. Or do too much. Look at MC Mbakara. Look at MC Mbakara. Yeah? The society will always support the rich. If you don't want to condemn things because it has something to do with the rich, the day or you make something to do with you, people will also worship and glorify the rich in that particular case in Goma involved. That is it. If others say no, true, or put up, now bounce, good and fine. The argument, now bounce, or now bounce, the argument is people who constantly want to keep giving money to the rich, forgetting the poor people who are lacking that money. Who are lacking that money. You gotta go. That is the argument. The other day, who picture wine. You gotta go. To me, when fame follow, those specially wrong with one MC Mbakala. To me, when anything follow, those specially wrong with that girl. That girl do the privilege coming from the house of somebody who a billionaire. She is privileged. Yes. I'm more kuchago. Ndobelo onye nwecharo ụmụazị do worse than not in worse condition than that one. I'm more kuchago ha. Owewolo nwa ogaranya. Owewolo ado ogaranya. The only daughter ogaranya nwere a billionaire's daughter. Yeah? Kono ngalala ndị bayi esi na America si ebe niile send the ego ụfọdụ send ya 5 million ụfọdụ send ya 1.5 million ụfọdụ send ife a ewori enimi isi ewori mgbaba aka ndị na-esend ego send gidori ego Pastor Jeremiah kpọọ ya sef bụrụ ego n'ukwu bụ ihe unu na-enye onye duplex onwe na Lagos alone karịrị 30 ka 40 aya na-ewepụta close to 100 million wee degolo ofu moto aya enweghị ife o ji ego eme ka unu na-ewere ego je na-enye ụnụ na-asa ahụ iko ka ị wetara ego atọ ma onye ya akpọghị echi niile o nwere ife ị na-eme chi niile derie meseji onye cheta onye ewu a na-asị ike enweghị isi o jekwana wedin uje Davido putukwa a stunt ebe ahụ ozugbo mmadụ esendịkwanarị 1.5 million immediately sọsọ na okwuru na bounsụrụ ya weda ma ụga ka ọ na-atụ of course na mfu n'oge entrance into the wedding na bounsụrụ ya na onweghị nkere ife a na-akpọ ya appetite iri nri mmadụ esendịgo alatị 1.5 million already a na-asị ihu iko nkirika eye service ma aghọtaghị ebe esi eme ụfọdụ onwere onye ziri wedding Davido eziri traditional marriage iburu akpa kwado jekwa akwa sefu tere onwe ule jebe na reception ground ruo ebe ahụ teta ọgụ ịma mkpụrụ n'ilo ndị amị na-apịa gị tarị mana nwanne ewu cousin m mere ife iweru bikos na ozighị ogu ochetaghọzighị maka onye mebughị mmemme ya manọ na imechasịcha mmemme n'ihe metarịrị ero isi ọnwụ na ihe eje nọ na-eme na gụnụ mere nwanyị onye ji wee zigie na ozighị oge ọ na oziri gị 2 days to the day ọ na oziri gị a day to the day ijeghe maka cousin go ijeghe mana ịkwadoro jewe nke ụwa ezighi owuwo ịnụkwo no strictly by invitation ị halụ ka ndị amị pịa gị tarị ma ya nwụ n'ilu ebe ahụ ụmụ ụwa na ịnọdị ya mgbe Davido ọkwa ịma eye service ndị be anyị do too much eye service ndị be anyị do too much eye service ka anyị emekwa na this particular thing raised here nobody will talk about it and ikwu okwu asịrị na nke a mere na nke a mere but ịma na ife m na-ekwu eziokwu because agwa ngo na Facebook a ife m meju wee confront owo ife iberivo ne I cannot confront you with ife iberivo ne all this na tomato onwe ife ji tomato eme I cannot confront you mana isi na iberivo na tomato mpụtakwazie chi niile fụkwazie gị ebe o nwere ife mere suppose ikwu okwu ma ọ na-ekwu another thing mma na condemn go mbụ I will come out and talk because you cannot explain to us reason pattern ji wee mee that thing or draw different for reason ndị ọzọ ji wee mee nke fa you only have the reason ji wee mee nke other people nwekwa reason ha ji wee mee nke ha so if you don't want to listen to the reason ndị ọzọ ji wee mee nke ha we will not also listen to the reason ji wee mee nke because all the same thing ha mere ka imelu. That is my ideology about life. Gaskiya
ife ikwuru n'ọnụ ka m meji wee confront. That is why ji wee gwụnụ na adọngodo na ije na-ekwu oturu ndị Bible. I cannot go and start quoting Bible for you. Ịghọtana ha daịrị jeri eze Ebuka Obi ndị akwụ otu Bible na ndị awụ ndewo ha anya ha nwere area of specialization ha wee tọsa Bible kurie. Ịghọtana mụ nwa nke a na-eprichi ka nna anụ. So instead mmeje wolu Bible wee sara gị okwu, wolu m okwu si n'ọnụ pụta wee saa gị okwu. Ịghọtago? So the take home from this particular broadcast made today wo achọrọ nke ụnụ jụọ ndị otu anyị ndị omenala bụ ụzọ eziokwu a na-eji super glue wee nyachi ha anya na ife amelu nyaahụ ka nwanne nyaahụ eji super glue nachi ha anya. Jụkwanụ ha na nsịrị ọdụ right ime traditional marriage nwata nwaanyị Igbo na Lagos na township and not be nna ya ha sizie na-eje mee ego gwa ọdụ right nwata nwaanyị iburu mmanya jebi nwoke na obodo onye ọzọ ma ọ wagọọlụ nwata nwaanyị nụrụ di ọfọ n'obodo onye ọzọ and not be nna ya. Ka ị mara ife anyị agwa nwobele oge kịta ebido ịgbafe ngwuru na Lagos, nwobele oge ebido ibunata ozu nwaada na Lagos, nwobele oge anyị emere so many things. Anyị ebido ishi igwe na Lagos, anyị ebido ịgba ọfala na Lagos, anyị ebido iri New Yam Festival na Lagos. Ndị Igbo ya ebido gbawa, ndị Nnewi ya ebido gbawafịa na Lagos sewu na insecurity ka nkụ na ala Igbo. Ịghọtago? So some people will even want me to go and start talking about the insecurity instead of talking about the actual ifemelu. I don't know why you want me to do that. Emego something na draw suppose natural ime. We buried my uncle. Emaho ka isi wee kwe. Yes, we buried my uncle. Emaho ka isi wee kwe. Agwara na ndị nnukwu mmadụ abịa akwamozu ahụ. Agwara na ndị nnukwu mmadụ abịara akwamozu ahụ. Yes, ndị nnukwu mmadụ bịara akwamozu ahụ. Family akwara nya wozu abịa obere family. Mana akwara ya kpachasịa ya ọga. So the case of insecurity ayaya agba ọsọ egbusisicha na ndị Igbo niile nọ n'ala Igbo. Christmas kịta ịyafụzu convoy 100 different convoys ka ọ na-ala Igbo funde bucha okoko moto ma single moto a na-ele 80 something 70 50 a na-ala Igbo. Onye ọ na-ana ka oje gba Christmas jee mmemme dụrụ ya onwezie mmemme dapụtara anyị ememe esi na insecurity. Ịmara etu ndị ọzọ si achọ security were eme nke ha, jekwa chọkwa security etu a wee mekwa nke gị. Adeleke family is the least family enweghị ike provide adequate security n'Owerri ọ n'Imo steeti ebe ọbụla wee mee ife dọ na nwaanyị na ọ bụrụ na ọ chọrọ ka o mee akwa nkwụ ya ka o wee like that. Ọwụ na ọ chọrọ o jee mee ya codedry mee wedding ebe a wee ebe nkwụ. Ka ba afụ na share this video chetakwa ife ngwa ahụ mobilistic global author nke ahụ nke na-eme ikpeazụ a efe awa another version of ile moto ifubo tested and trusted 100%. were nọmba dị ebe a send their message na WhatsApp gwa moto ịchọrọ go na decide ya na ego na ka onye lesi moto ife only debe ka inye ewu deposit oje auction gota ahụ moto ife na egota na ahụ moto ekwu agba ya ụgwọ moto ga-anọrọ n'ụzọ batara onwe Nigeria. Business closed, case closed. Daalụ ebe a ka mma kwụsị this program. Share this video, make sure you share this program, tag ya people who matters n'okwu anyị na-ekwu na this thing. Ask them why they are still silent. Does it mean that na Davido now overshadow go collective intelligence of Ndi Igbo? Also ebe Ebuka Obi nọkwa unu na-enwe mọzụ, also ebe ndị pastọ na ndị ụka nọkwa unu na-enwe mọzụ. Ana m ajụkwa unu ajụjụ, also ebe ahụ unu na-enwe mọzụ. Ịghọtago? Ebe ahụ unu na-enwe mọzụ. Ajụjụ ka m na-ajụ, bịanụ zam. Mana ọ wụrụ ebe ahụ, ọ wụrụ nọọsụ ebe ahụ ka mọzụrụ unu na-agbakepụta. Ọ wụrụ ife gbasara ụka na masta the same thing mee. Ọ wụrụ na onye ahụ onye ụka na asụọ bina unu erie n'ude eburu na eri n'ude ọ dị mma ya adụcha mma. Daalụ.
kara ahụ shi ya vidio a ka ụbọchị taa mara anyị mma.